Nwaada ga n'ebe a keta n'ọgbọ nnọọ na-akpati ukwu n'eze n'eze. Mụ na China biche China ma mụ n'ihi na ize asụ ihe INA ọ bụ China ka ọ hụwa masị nke ọzọ onwezi ife ọzọ na-akpọzi ị na-akpọzi ya n'olu Igbo ama afọ Igbo na ya bụ China afọ Igbo afọ Igbo na China gọrọ m ike jize ya ọ bụrụ China efuru ya ọ mmadụ nke ọkwa ege ma nnọọ ịghọta na ọfụma ugbu a ngeziri egezi ka nghọtaziri ọfụma ndị ka m na-ajụtụgo obere ajụjụ anọ tutu anyị agbagodi ofu ebe nnọọ ji amarịgodi abịalaghachi m na-ajụ gị anyị ekwulie ọtụtụ ihe gbasara akwụkwọ ahụ n'ihi na ọ dịzi ka akwụkwọ ahụ ọ dịzi mkpa ntị ka anyị tite akwụkwọ ahụ obere ọnụ mana kịta ọ dịzie ka ihe ọbụla na-enweta gịnị ihe nramahụ nke ya ebe akwụkwọ ahụ bụ isi ọrụ ihe a na-eji arụ ọrụ eme ihe onyonyo anọ o nwetara ihe mbụ ihe nramahụ unu na-enwetatụ n'ime ya mgbe ụfụ o nwecha maka o nwere ike gụwa bụ onye isi nkwado ọrụ bụ nke ndị oyibo na-akpọ executive producer ị chọọ ime ife onyonyo o nwere ike ọ bụkwara gụwa bụ onye na-emezi ife onyonyo nwanne mana enwe akụkọ ibu n'uche ịchọ ka edere gị mana ị bụghị onye na-edenụ so ịbịa chọtazi onye ga-edere gị kọrịa akụkọ ọ ga-edere gị dị ụtọ na ihe a ga na-eme n'usoro nkeji onye apụta onwe ka ọ dechazie ya ọ bụghịzi ihe ibu n'obi ka ọ bụghị ihe niile ịchọ ka o mechaa n'ime ka ọ dị maka o nwere ka anya nwasị afụtị ọ bụghị ka isi buru ya n'uche ọ nọghọ n'uche gị so mana ịkọwara ya so filie na ọ ghọta gị ọ dezie ya mana edegonie ịma nsị na ịma mmezi ife onyonyo dị ụtọ na adị isi akwụkwọ bụkwa ihe ịchọ akụkọ ịkọrọ ya bụ ihe ọ dị mana o nwezi ihe ndị ịchọgacha n'ime ọ na-ede so andọ nke a na-ebutezikwa n'ihe ndị oyibo na-akpọ addendum a na-emezi ebi ihe a na-edenyere na-adị akwụkwọ a na-afanyezi ọnyanwa bụ ife na-afịa arụ n'ihe gbasara akwụkwọ ife onyonyo a na-akpọ script nwanyị ọma ịkọwara nke ọfụma n'ezie n'ihi na otu si kọwaa ya nọ nghọta dị n'ime ya n'ihi na abịa n'ihe onyonyo a na-emeketa ọ na-ewere ọtụtụ ọrụ dịka m na-esikwu ekwu ya dịka anyị si kapịa ya ọnụ n'izuụka gara aga anyị bịa ekwuo sị na ọtụtụ ndị ha amaghị ndị ha na-afụrụ bụ mmadụ dịka Mercy Johnson, Genevieve onye dị otu ya mana ha amaghị na o nwere ndị nọ ya n'azụ ndị nke na-amapụwacha ya nọ ndị nke na-eme ihe ha adịapụta inwe nnọọ ọwụ eziokwu mana nwaanyị ma bịazie na ya keta o nweziri ihe na-emezi mgbe ụfọdụ ọ bụrụzie na idechara ihe akwụkwọ ahụ nọ si ka ị ga-emewezie ya ọrụ ebido ịkpọ onye nka ke ihe bụrụ ihe ka ha na-akpọ ịkpọ ndị mmadụ audition ya wee ịkpọkọta ndị mmadụ nye ha ihe nnwale ụlọ na-eme ihe dị otu ahụ n'obodo a tutu na-emepụta ihe egwuregwu ọwụna ka ọ na o nwere ndị a na-eburu n'obi si na ọha ọgwụsị ndị ga-eme ihe a ya wee nyezie ha ihe a ha emewezie otu asị chọọ ọ dị n'usoro maka o nwere ike ị na-ede akwụkwọ a na-akpọ script o nwere ike dị ụtọ na dị asụ ya na bekee karata onye adaezi omume onye a ga-eme o nwego onye ịma ibu n'obi na onye a ga-egosi gị ụdị omume ahụ so idebegodu nke a n'ụsọ so ụdị onye anyị ma mbịasị ka ị bịa mebe audition chọba onye ya because ịnwego onye ibu n'obi then but o enwezikwanụ nke ọ ga-abịa mebi idere ya but ị maghị onye ọbụla ga-emenwuru gị ụdị ha but njụtọ na ndị mmadụ nwere dị iche so ị ga-emezi audition so that ha bịa gosichaa omume ha ị matazie ọkwa onye nke a ga-emenwuru me onye nke a so ọ dịpendị so ọ mgbe aka ị ga-abịazi nnọọ kpọkọtazi ndị mmadụ nyewezie ha ihe nnwale mana ị na-aghọtasị na kịta si ịbịa n'obodo a ka m were n'obodo anyị n'ihi na anyị nwawu ndị Igbo anyị nwawu ndị Naijiria nke anyị na-ekwuzi bụ nke anyị n'ihi na ọ bụ nke anyị abịa na ya o nweziri ihe na-emezi na ọ dịzie ka mgbe ụfọdụ o nwezie nke a na-akpọzi ịgụrụ akwụkwọ nke a ekwesịghị mana ha ga na-eme ya ihe dị otu ahụ o nwere ike inweta mmebi ọrụ o nwere ike inweta ihe ga-eme ọha ihe ha ga-adịkwa otu o kwesịrị nnọọ ọ na-emebi ọrụ ọ bụghị ọsọsọ na
film industry ka ọ dị ebe niile even ndị na-achọ ọrụ nna anụzi na a na-egoru kwa ọrụ egoru ịkwụ ụgwọ ka enye gị ọrụ so dị ụtọ na ihe gbasara ihe onyonyo ịma ihe na-atọ ụtọ ọ ihe egwuregwu so ọ bụ ndị ekọnọmi na-asị na the supply is more than the demand is less than the supply because there's several people there out there nwekwanụ talent chọọ ime film nwee mmasị n'ime ya but ndị na-emezi ife film there's bụ ndị na-atụzi aka ma ndị na-akwado ọrụ eriokwanụ nne ọgharịgodu nne dị ego adịghị otu ahụ so a na-enwe ndị chọọ ime ife onyonyo karịa ihe film nwa na-achọ ime so apụtazie ndị filikwa na ha ji ego nwee ike aje gbazie azụ je na-asọbisi aka ndị nọ n'isi but o kwesịghị ịdị otu ahụ maka o nwere ike ịnara ego a wee bịa mezie nye onye a mebi the role ka anyị na-akpọ ya ka o mee o nwere ike ọma mmie ka o si masị gị ma dịtọ na ịnara gị ego onye a abịago bịa partner with you in a way ịma nwezi ọnụ so mụ ana m enwe ụdị ihe a iche ime ihe onyonyo dị kwadobe onwe gị ọfụma ọ bụrụ nke a na-akpọ low budget that nke gị na-agbagonotere ka ego gị izu ime ya inye ndị ga-emenwu ya ọ bụrụ nke nnukwu ego ịchọta ego ọ ịchọta ndị sponsor so ịdị kwadobe so that onye ọbụla ị na-enye ịmanụ tozu oru inye gị ihe ị na-achọ n'Igbo si na onye mara asụ ọsọ n'ikwe ịma gị asụ ese na pata gị ọgwa na nke m ese na pata gị oge anyị ga-ege n'obere ezumike unu eje n'ebe ọbụla anyị ga na-alaghachikwa azụ ebe ọbụla unu nọrọ ebe ahụ nnọọ anyị ga na-awụghachi ọsọ n'ebe a n'ebe